bụ oke ọmụmụ mee na ọkụkọ amara adị nwaanyị. Oke ọmụmụ mee na ọkụkọ amaghị adị nwaanyị. Ịma na adị nwee uyom nke ahụ nke obele na mahụ na ọnwụ ya nwa ọkụkọ agharịga enu nke ọ sị ihe ọ sọrọ enwe ihe ọ sọrọ ekwe nyamagba mma na nwere ka ọ makarịa iru mmadụ. Ihe ọ sọrọ ekwe nyamagba mma ekwe na-akụ akụ ekwe na-eyiwe iru mmadụ ibu ekwe ka odogoro tọrọ narị sị na-ekwe na iru mmadụ n'okwe ndị iru mmadụ ada agwa na ọ bụrụ okwe. Iru mmadụ ekwe nwee ndị eji okwe wee tụ, nwee ndị eji ọjị wee tụ, nwee ndị eji osisi ndị ọzọ eji atụ ekwe. Ọ sọkwala mmadụ nya jọba njọ na ọ ga-abụrịrị odogwu nne ifu mmadụ ọ dị nke jọọ njọ n'iru fụọ akpụ nwee nnukwu afọ nwee ngị nwee to ebutegodo. Inu ese na ndụmọdụ akwụna na-enye nwa ya bụ a na-emesi were nwayọ. Enu a ndụmọdụ akwụna na-enye nwa ya bụ a na-emekwasị were nwayọ. Akwụna anọghị n'ogbe ofu ogoli anọghị n'ogbe akwụna ebulu ọnụ. Ofu ogoli anọghị n'ogbe akwụna ebulu ọnụ maka na ofu ogoli na-enye akwụna ihe ọ na-eri. Ndị ma ife ama nje n'elu inu a wee sị na ihe akwụna na-adụ nwa ya n'ọdụ bụ a na-emekwasị were nwayọ na-atọ aka ya ọrịa. Ị na-ewere ihe na-abụghị nke gị itinye aka ka ewere iseselekwa aka gị mana ọ bụ na ihe gị ị na-ewere gasị ọrụ nwesị nọ nke m ị na-ewesi ya ike abụ na mmụọ na-ebuzo kpe. Ọ sị na o nwere ihe mere onye ichi ka apa hapụ ịdị ya n'iru. O nwere ihe mere onye ichi ka apa hapụ ịdị ya n'ihu ka ị gatụkwa ma ọ bụ Nnewi kwesịrị zite enu nkwa ọ gaghị abụ onye Nnewi mana ebe obi. Ọ sị na-enwe si na amụrụ bụkwa na enu dị naanị ganye mbọsị ya na nke naanị wee daba onunu. Enwe si na amabụkwa ọnụ na enu dị naanị ganye mbọsị ya na-aga naanị wee dabazie onunu wee malụle na-ewude enu dịkwana naanị o ha ya na nnachi onye ga-ebinye nwa obele ego si obele ego taa ka ị nwe ha nwa obele ego a ka ị na-ebikwa ebi ya na-achọ ọgụ na-ede ego n'aka na aka ha afụ maka na ego akọnụ ha ọnya ife onye mụrụ ụmụ ise enwe tijie aka osi naanị wee na oke enwe tijie aka ọ na-ama n'elu aka wee tichapụ ya wee daa na nsụ aka na n'aka jie onye alịgozi enu ahụ ọzọ osi naanị na-anazi ka nkịta. O nwere inu sịlụ onye asị bịa bụrụ ozu ọ sị na ya ebunu ha onye ji onye dị ndụ wee mụ. Onye asị bịa bụrụ ozu ọ sị na ebunu ha ozu na maghị ebu onye ji onye dị ndụ wee mụ. Nke ịbụa eji wee mụza ya ọmụ bụ na ọmụ na-egosibuli ife uru. Ọmụ na-egosikwa ihe a na-amala ọkwa ebulu ozu dike na-aga ọkwa ka a na-amara onye abụkwa dike amụghị ọmụ ahụ n'aka maka na ọnwa ebe a na-azọ anị ma ebe a na-azọ amụghị ha na ọmụ ịmana na ama ọkwa onye ọbụla si nye aka na ọmụ ahụ amụghị ya n'aka na-egosikwa na onye a ebu aga zielu na ndị si dike na anyị na-enikwa gị tata ka mmadụ na-afụkwa na gị ka ị na-agagharị n'ọkwa enigwa gaghị ọfụma ha amecha ya were ọmụ ahụ ji ogu mụ ya n'aka efe iche na ọmụ nkịtị ya ama na ọmụ ahụ na ihe yi ọnya mekwa na efe dibịa
ọkpụrụ ọmụ n'ọnụ odu ụzọ ịdabịa o ji akpụrụ ọmụ n'ọnụ nke mbụ bụ ife ka ọkpụ ọmụ n'ọnụ ịmana ya bụ dibịa nke bụ ọkpụrụ ọmụ ahụ n'ọnụ ka o wee dekwu n'okwu ma ọ na-aga ghara ịbụ mmadụ ọnụ ma ọ bụ kene ma o nwere iri aja ọ ewe bụrụ ọ dị mma na ọma nkwu okwu chacha wee luo n'ebe ya ebupụ aja otu ya ọnwụ n'ọnụ ka ọ hapụ ikwu okwu na-amaghị ama tupu okwu okwu ọma na ewetagodo ọmụ ahụ abụ na ọnya ma eji amụnyele dike ọmụ n'aka nke ịbụa nke mbụ ka aka pụta ife ka amana ya bụ dike nke ịbụa ka ama ọkwa na dike anakwa anụ ihe mmemme esi bee nwaanyị ajadu wee michara aka wee pụtakwuo anyị ga-ana n'aka anyị kwuo mbụ na oke mmụọ na-ahụ ọnọkọlịa n'ilo ụmụ ọkpụ eke ihe ụtụ ka anyị na-arụ ka ọ dịkwa oge ọzọ